You know where you are? This is Nollywood Pictures TV. Obi we di ọcha ai kapendekwe emenekwe ki ọkwa nwanyị bi enu ma nwa m ogbu ada aka gbahuru adudi na-ekudi ada aka gbahuru dị na-ekudi mesa ada aka gbahuru ada nwere m ada aka gbahuru eshinaga na bụ mmadụ na ada aka gbahuru emere gị na ada aka gbahuru asị m aka kwapụrụ ada aka gbahuru enu ma nwa m ogbu ada aka gbahuru Enuma, enuma, enuma kanjuagi. Abukini kemeliki. Enuma kanjuagi. Ay, abunogini kemeliki. Aba, Oga, welcome. Welcome. What happened? What is wrong with my wife? Am I correct? Okay, what can I talk now? My friend, go back to your office now. Go! What kind of wicked woman be this one? Gabe, don't pull, enter inside. Problem. I am sure he didn't go drink big alcohol. The other day he didn't drink plenty bottles. Today go drink 2 3 of. I will now. Yeah. Oh, sorry. We like go to center. Enamo, enamo. Mark. Hello. Yeah. I've never seen a final girl before. Her body they hot like every time. Mark, please, I'm very sorry for what happened at your house the other day by my wife. It's a, I'm really just sorry about it because she has actually not been to the city before. I married her, she stayed in the village till the time I married her and just brought her to the city for the first time. Please, forgive us. Man, Ben, she's wild. Mark, if I tell you this, you won't believe it. Do you know that's why I love her so much? Because it's wild. Ben? Yeah. You love your wife being wild. Very well. No, Ben. You need to talk to her. I'm serious. As regards that, I'm doing my best. But you know, it's a gradual process. This is a lady who had lived almost all her half of her life in the village, and she has already formed. So change will take a long period. So, but I'm doing my best, and I promise you she'll get better. Ben, she will change. Yes. I hope you don't take her to public gatherings. Of course I do take her to functions. She's my wife. And let me ask you, if I don't take her to functions, how is she going to meet people? How would she socialize? How would she make those correctable mistakes that I will correct her for? I'm proud of my wife, my brother, please. Now, wow. Ben, you really need to talk to her. I'm serious. Caution her. Because the way I'm seeing this woman, she may end up breaking your head one day. I'm not laughing. I'm serious. I'm not laughing. Thank you very much. Your correction is noted. You're a friend indeed. Break my own head. Madam, how much everything? Is it what you want to buy? Yeah, let me check. Just to understand. Why? You go down right now. Go down right now. Go down. Now listen. I need you down for some few minutes. Don't let me help you get down. I know what that means, putting the blade to your head. Come on down! Down! May I say go down upon the case? Boy, I take some little things right now. Woman, get up. Give me your money and your phone right now. Why, you bring out your money. You bring out your some little money right now. Hey! Hey! What about money? Chineke can go and tamam. We come and ka ho tere ma wo no wo. Ekeke me we. Hey! O te question an chori me fi mu nwa na me ko ti agba mu so. Why kunya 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 wo do chu ha ko. O te fi mo fi mo ha ne ko te money. What? What you talking about? I am actor. Why me I don't know what this pretty one are talking about. Let me get your money. Maria mo ne ko. Get your money. You don't hear something. Take some lick money down. Come on, stand up right now. Bring some money. Bring some money. Bring some money right now. Now bring it out. Bring it out. Bring it out. Everything. Bring it out. Come on, bring the money now. Bring it out. Kedu nnọọ ka isi ụsọ na imetara ihe nke atọl kedu ka ị ga-esi hụ onye ohi na-eme ihe ọ na-eme ije na-ele anya n'ihu na-asọ dị ka onye ma nwoke nwa yiri nwoke ahụ m na-ahụ na fim nwa mgbe m bịara nwoke nshụrụ n'ovu isi dada na-ahụ na fim mgbe ọbụla ọ ya bụ nhụrụ ụsọ m ọsọgiri ya wuru na onye ohi ahụ onye obodo anyị anaghị ele onye ohi anya ma ọ nọrọ n'ọpụreshọn maka anaghị ama nne anaghị ama nwanne adịrị m lọkị na ha agbagbo gị agbagbo ọrụsị ihe a ka ha mere gị anaghị egbu mmadụ steady. Oh. Biko biko emezikwana mgbe ọzọ biko. Ka mkpaka na gị ebe anyị ga-eri ezigbo nne. Dị ka mbọ na-asa agụ. Excuse me. Oh, Benji, ihe nwa na-ebukwe m ajị. Excuse me. Benjamin. So what do you have then? We have porridge. Hey! Go and bring it. Go and some biko biko. Biko biko ka anyị tie egwu ihe n'afọ. Omezi anyị agazi ebe ọzọ anyị ga-eri ezigbo nne o biko. Ngwakanụ ngwakanụ aga egbukwe m o. Ana m eri m ya ya. Ha bịara ka. Please fast fast. Thank you. So, ka ekpe na ekpere were riwe nne nne. So why ndị mmadụ na-ele anyị anya? Let's draw. Please. Take it on, Gachi. I'm what I got. We have one. We are good. We Where is me? Where's my teller? Where does the water? We're very happy. What does the water? Who's Ogan? Who is you? Ndoyebo. Aren't you the maid? Hey! Miss Enumas? Made in my own Uto housing? Oh, you are a madin! Why are people? How dare you talk to me like that? Who are you? Who is me? Who is you? And what is he doing in my auto housing? Suleiman, who is she? I never know. Now, so I see me, I don't see her. Because go village. One day I drive here, I don't open gate. I see me come from village. Yeah. I'm not mistaken. I know what I'm talking about. Who are you? How dare you talk to me like that? How dare you, wretched and poverty-stricken thing, talk to me like that? Hey! Oh, Madam Murumu! Oh! Slender thing! Coming into my house? Calling me? Insolency? Oh! Ha! What's she talking about? Madam, do you understand her? Please, madam. But just now I will come out because I don't like more something that happened this year. It's the 2009. No, repeat it's itself. not happening. Please. It's please, not happening. Madam, please. I will get it. Please, madam, please. Please, madam. Where did Benjamin? What did he jump from? I am. Please, madam, I will give my information when I come back. Sule. Madam. Oh, you are a violin! You don't coming back today! You are a violin! Fire, what I do is that mother taking control of the house why don't come. Take your end and when I never know. Mama! Fire, what is problem every time? Fire. Concern, let me go inside myself. Suleiman. Oga. Come here. Who did this? Oga, no, what now? Sorry, your wife. And you left it here since then? Oh, but no, just now I cannot go inside. Please clean up this place and pack these bottles now. Yes, Oga. Aha ya bụ Linda. Oh, oh. Ife maka na onye ọ bụ. Ihe nwa abụrụkwa na eziokwu. Oh, Benjamin. Ị na-atụwa ya ọzọ. Ị na-atụwa ya ọzọ n'azụ m. Eh, ụsọ m. Keke ga-esizikwa ụdị okwu a. Ịma ihe m nwere ike ime. Ama m ihe nwere ike ime. Ama m. Gwakwa m aka nwa o. Gwakwa m onye nwa ya nwa bụ. Gwakwa m. Ngwa nọdụ ala ka m kọwara gị. Kọwara m aka ọwa gị nghọta. Hey! Kọwara m. Linda bụ onye mụ na ya na-asọbụ. Mụ na ya na-ayị bụ. Oh! Gị na ya na-ayị. Nsogbu adị. Mgbe m na-alụbeghị, mana ya adaghị izu. Ama nwekwara nche egwu aka nwa. Mama oge na ayị. Mama ndị gị na ya duvuru. Mana ka nwe nọrọ m. Uwe niile onye chọrọ ịhụ n'ụlọ nwa. Nhụkwa maka. Kụfọ ya bụ isi, kụfọ tụrụ ya isi, ihe ọkpụkpa afọ afta, nsogbu adị. Ana kama tiyari ikpu ọnụ. Ị na-egekwe m. Ana kama tiyari ikpu ọnụ. Ịkagwa. Eziokwu bụ ikpe. Gbaghara m. Agwaghị m gị wee eziokwu. Mana onwe ezi ihe mụ na ya ji. Ewe n'iwe. Ndị ihe mere m aka ewu iwe. Gwa m ihe mere m aka ewu iwe. Ịmakwa na ihe ntakwa nwaanyị ka nwa na-ekwu a. Shio. Nkwere ndị m na-adịvu. Anyị ana-adụjuo. Ọ ka sọ ụgbọ nka na-adịkọ nwa. Ehe! Ma mara! Nkwụ ịdịkọ nwa na m amara. Mana ịgwara m wa! Ịgwa ha m! Isi m ewe n'iwe. Akwa m na-ewe iwe. Akwa m na-ewe iwe. Ọ na mbụ. Sọgụ awụ obi m nkịta, sọgụ awụ sọ m, sọgụ awụ nke m chọrọ. Biko. Ngwa shi m ndo. Ndo. Shi m ndo ọzọ. Shikwa shikwa m ndo. Ndo sọ m. Nsogbu adụ emenekwa ọzọ. Adụ m eme o. Anyị gbawa. Anyị gbagowe. Anyị gbagowe. Ebe ukwu nwa m. You really have to stop crying, okay? Why me, God? Why me? Why would Benjamin do this to me? What have I done wrong? But I thought you say he traveled to the village to look for a house girl. That was a lie he told me. He went to the village to get married. And the woman he got married to embarrassed me. Oh God. Oh my God. What? You need to see what this woman did to me. You need to see the embarrassment she gave to me. She even drove me out of the house with a bottle. Oh my God. Linda, you really have to do something about this. Because he cannot dump you like that. And you cannot allow the animal he brought from the village to take him away from you. Not after all these years you have spent with him. Yes. Yes. She can't just take him away from me like that. I'll think of what to do. He must marry you. He must marry you whether he likes it or not. He must. Ọkụma agwago gị na onwe ihe jikọrọ mụ na Linda. Ọ na mbọ nwezi ihe anyị na-eme. Nsogbu ịchọ na onwe ihe jikọ gị na nda nsogbu ishere m ihe kpatara ihe ngwa ya anịkamata ya ọkwa ihe nne m kọpụ mmechakwa ya di m anọrọ aja chawo gara ka njewe je chere Ịtagbu mbacha ka ọ bụ maka ọ bụ na-enugunu ị ga-egbukwe mmadụ ka ibodo aka iyi a ga-agbara gị ọsọ a ga-agbafeduru gị ọ bụ na gịnị ka a ga-emere gị ka obi nwee chi ego oyi ai enuma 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 nwa mama enuma nwa mama enuma nwa mama. Oh, I'm sure with your hair, you can go now. Next customer, you may trouble. Chineke me! Ani kama tiari igbo. Evil evil. Ọ ihe nwe mere m n'isi. That was what you want me to do now. Hey, atakwara m nụ. Evil evil asịrị m amụ bụ malice. Oh, she beginning. Ọ bụrụ ihe nwe mere m. Madam, this is the weave you brought. Eh? But this hair is fine now. What? Calm down. Madam, please get up. Eh? Our customer is here. Please get up. Besides, she gave you her time. Go. I'm through with your hair. I can make quick. Madam, please get up and go. So she will attend to another customer. You are wasting her time. Get up and go. Who go? You go. Who say you go? It's like you are a troublemaker. Oh no. Madam, madam, please, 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 leave my clothes. Leave my clothes. Leave my clothes. Please, let me come back for you. I just don't like it. I like it at all. Ah! What do you mean? Can you? Eh? No, some that is not enough reason for you to fight her. You just assaulted her. That's what it is. Hey, Anama. You know, no, but you know, na city. You need to park a comport on Gofuma. One of you married woman. But let me up. He ended up in a no longer the police. Eh? Oh, what kind of man are you? Check who they go in the police. Eh? I don't city ben agafisego. So what in man? And I'm do ụjọ. Ha dị ngụgọ ị na-atụ ha ụjọ. Ọ bụkwa na ịbịa ha dọrọ. Ha ji na akụ ahafụ m. Akụ m enye ndede ha nsogbu, nye ndede ha nsogbu. Ha hafụ m. Ndị ya ọmụ. Ịkakwọ. Ọ na-atụ m ada ụjọ. Ụjọ ngwa ọgụ bụ onye na-atụ ụjọ. Mmadụ Chineke ka n'ụwa ka bịa gakwasị m anya m aha. Anaghị eme eme. Biko kwa eke aha adịghị m isi na-awa m ihe niile na-eme m nke nwa. Bịa duna m rio m ihe. Zuo ike. So please, please, let's just because the more I talk about this morning with me, I just don't understand you. Eh? You'd be very unrepentant. Yeah, why and what? I'm doing Lagos. Jehu and why? The dear Malam Kadam, a bushy. Nke ị na-aga Lagos, ọ dị ka ego iji aṅụ mmanya agwụchago. Kọrọ ihe ịkọjọ n'ọnụ kọgbuo onwe gị. Ego nje aṅụ mmanya akwụkwọ ndị ka o ji gbasa gị. Ndị ka o ji gbasa gị. Mgbe ọbụla ị na-akpọ elu ụwa, na-ayọ ego. Ịmakwala elu ma hụrụgo nwaanyị bi na be di ya. Ha na ya ka o zuo ike. Likwe shi. Shi dịkwa gị n'imi sụchie ihu ụgha ya. Nke zuru melụ m n'ụlọ nwa imegwo. Eri mgbata n'ụlọ nwa imegwolu nwa. Dịla akpụrụ na. Akpụrụ na maka ịka m hoo ya. Na-akọ ihe ịkọjọ n'ọnụ. Mgbe njeche Lagos nata iji niile dị ụlọ m ngwa ọhụma ata ngiriri. Na ohu egwusi gbala ụka na-eshi ka akpụ n'ihe ekwu okwu. Mgbe ọ bụla ịhapụ ihe a na-akọ kọwa ihe ọzọ ka m mechikwa ọnụ. From the result I have here, both of you are medically fit to procreate. Yeah. So doctor, what is our problem then? Because we've been living together for over a year. I think you have to be patient. I've seen such cases like this before. And it's patience that wins it all. Relax. Your wife must surely conceive. Doctor, is anything wrong in me? Is anything wrong in me? Oh, no, yeah, okay. Just trust in the Lord. That's my advice. Awesome, Biko. Biko, you know, I doctor. Could you business? Biko, go to no begin. Obi ka dị mma n'ebe ị nọ. Dọkịta sị anyị wetuo obi. Ihe anyị gere eme o, ọsọgoro ya bụrụ na palọ ka ọ gụrụ anyị, anyị adụrụ. Ọsọgoro ya bụrụ na kichin, anyị adụrụ. Ọsọgoro ya bụrụ na swimming pool ahụ, anyị adụrụkwa. Anaghị ama mgbe onye nwe anyị na-abịa, ịghọtaghị? Ọ bịa banye gị ga-asọ wetuo obi. Nwanyị ọma, ọ ga-ata gị ọchị maka dọkịta sị anyị wetuo obi ọ banye. Anyị na-egwuri egwu ka ụmụazị. When I need you understandable. Who is me? Who be that? Am I kidding me now? If I be keep telling me, I go bring my gold to destroy myself. Who is me? Talk to myself, man. What is it? Awa. You try me go see my colors just now. Okay, what is happening? Why am I kidding me now? Adam, why? The dear, what happened here? I would be here one on one. I know what. Well, you know, go please speak English. Come on, English over here. Am I a criminal? If you keep, you never know it's even in charge here. They come and do one. I do. You woman, you do. You name me. You mean America come one? Maybe I can't no so. Come on, the dear or no, I have been Uga, well, they tell something. Respecting for you by in an elders. If it is my village, it will destroy myself. I never understand evil. You shall come, man. I'm confused. Why go kill people? Go to here. Oh, am I? I see that. I see that. I come. We carry a melon here. Eh? It's a Please, now me bring this thing. If you see me from my village, you will know where you come from. I'm gonna Oh, yeah, I was an egg choose and they I won't be on our own. Who Sawa? What do you mean? No, you're not putting sugar, my mamma. General, no, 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 yeah, come no, oh, no, sorry, let me spoke myself. Please, madam, sorry. Give me, I talk myself now. Let me clear myself. What is the problem between me and you is that you never hear evil. Nami, you never know is what you tell Ina. What is Ina? You never know is my father's now. Now you never hear English. The papa don't call you never hear English. What's what? Ina, am I crazy? You never tell me what. My village. What I see here. Now we baluka. Oge wusi baluka. Neshika akpo. Ndi ya olu kwu okwu. Ben ndu nkem. Lena two of it. Ben na takwata mmano. Nena. Ashiri m ben na takwata mmano n'ụlọ ụwa nina. Oh ya nakwa. Madams, come to my event is Oga. Oga is giving me the charge for here to control everywhere, every corner here, destroy me. Phyllis, if I bring my gun here, I will destroy me. Sorry, respect him. Yeah, mama. Respect him with labor. What I speak English, I need two for you. Now you Oga the speaker. Now you must speak. But I respect, respect for two of you. If you know me that, you go destroy myself. Bring my gun, go destroy me. What I come on here, tell now. I show him. Yeah, mama. Nkwa ye nkaku. Uye nzuzu. Madams, Now I don't want to tell her now. Madam, they tell her, speak English, come on English, never hear. Speak, never talk. You don't know, you know what I am. Eh? Am I crazy? Never come in. But You never make. I You never go to school. You like me tell something. Now. But that's foolish. It's me now, that never Phyllis. Respect, respect me. If I destroy me, I will see me. Phyllis. Sorry. Now, me now, one in charge. In charge, please. I respect you. Respect I will destroy myself. If you get recover, I will tell you what to do. My boss will lie back. Sorry, respect him. Respect him. Respect him will lie. Ahụ ka m ya. Ọkwọ n'eluigwe bụ ịnọ ịnọ ndị n'ụwa okwu obi ya nọ n'ụwa ịnọ n'eluigwe enyi mawa m. Agwara m ga shigunu be m were ego na-eshi ishi. Ọkwọ n'eluigwe bụ mbi akpọkara nha n'ekwentị gwa ga. Ahụ ka m ya. Ahụ m ya. Neke neke. Ọwa bụkana ihe mmadụ gụnụ di gị na-ekiri ndekwe ụlọ ebulu na ụlọ ahụtụ ama isi ọnụ nyụ nyụ nyụ. Ebede, ụlọ obi aghị ụlọ olu unu. Ndị ihe bụ ụwa dịka akwụkwọ onugbu eji esi ofe ede. Ihe nwa abụghị akwụkwọ onugbu dara akpụrụ na ihe nwa bụ ihe a na-eku flowers. A na-eji edozi nke niile ihe ịhụkwa yiri oke nwa na-eku ịgbagokwe na-eku a na-eku flowers. Dịka fla la dị na ya ndị ka ihe na-ala ibe ya biko. Nna m. Ma akwụkwọ ya na-ala ibe ya. Di ọwa akwụkwọ mmanya mmanya si obodo ebonata. Ee, ihe nwa bụ mmanya bee m na-edowere ndị gbagontere ndị ọ na-abụ ha yirikwe akpụkwụ ngwa nụrụ egbuke ka ọwa ha yiri kootu ha nụrụ eko ndị a na-akpọ ha a na-eku ha eyi ikenụ o nwere aha bee m na-eku ha ọchịnọ personalize eze kwere gị mmanya ndị ọbụ ya ogburu m okpukpere m jewe ụzọ abalị jewe ha ọgbaja jezie ebe ịnọ n'eluigwe gwa m enuma dịka ọkụ nkwụ ka na-enwa na mbụ ntọ nọ n'ohu ụlọ akọ n'ihe hụrụ ịgbagokwe n'elu n'ihu nke ụtọ ọkụ mmadụ dị n'elu dịkwasị n'elu Bonye na abu. Ani kama agwa. Bonye na nu ye ya. Uye ya bulu wa. Bịa nu mu kwere ta mai. Owe egusi gbara ụka. Ị na-esi ehu ka akpụ. Hey! Hey, ya kwere m. Asị na m ajụghị. Ndị yom. Ihe ahụrụ ka isi dị chawa. Ndị ndị be ụwa bụ biko. Ihe nwa bụ ihe bịa m ji achọ m mma. Achọghị mma. Ọ takwa m aka nwa na m anụrụ egbuke. A na-eku sopele. Sopo. Sopele. Bịa ka na gbagowe ngosichekwa ihe nke egosi ị ga-asị otu nwa be m adị ka ma dịghara ikpu Enuma nwa mokpu ada akaba urugu adudi nekudi ada akaba urugu udi nekudi unesa ada akaba urugu ada wune mu ada akaba urugu ishinaga na bamada na ada akaba urugu emelege na ada akaba urugu asimaga papulu ada akaba urugu enuma nwa mokpu ada akaba urugu enuma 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 barachinobu Oboleka dada na waye ai asimaka pafudulugi obonye buri ya nese. Sule, Oga, what is it? Oga, it's what? Madam did what? No, madam was like what? Slapping discharge on my face everywhere. Oh, Oga, because of what? We could think proper. One man, where? Victor, well, he's inside bar. In my house? Go Felix, what kind of place? Victor is a too. The one you go church, I go bring you, you go kill me, destroy my place. I go give you that. I won't know. They make him handle it, they make him silver, tell you go destruction. What I don't do me, never see. Uga, Felix, what ask me? That thing that mother with you for my head bar. Don't come out my brain, small, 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 don't come out. Felix, what ask me question? Now you be my go? Of course. Uga, yes, I am. I don't scatter me, never remember everything. That he cost me, that he call on Medina Abraham. Blancasa. This guy will injury somewhere. Please. Okay. What did you do? Guy, guy, will you Allah? Please, you sit down and relax. Let me go inside and find out what is going on. Just sit down and relax. Yes, sit down, sit down, sit down. Let me go inside and find out what's going on. I'll be right back, okay? I go come back? Yes. Please just relax, okay? Hey. Hey. Benjamin, ọ karịala otu afọ ị lụrụ nwaanyị. Ọ dịbụ onye nụrụ na nwunye gị tụrụ ime ka ọ fọzie na ọ pụrụ apụ. Ee, ama m na ọ dị ihe mere ede ji bee nwee n'ite. Mama, biko, o nwere ihe dị wrong with my wife. She's okay, nothing is wrong with her. Mechie ọnụ gị, nke bụ na ọ dị ihe na-eme. Ịgbachie nkịtị gaa lụta nwatakịrị anụ mebichara na nwatakịrị mebiri emebi ị ga-akpọbata ya n'ụlọ dịka nwunye. Lee ihe na-eme ugbu a. Mama, mama biko, nwunye m anaghị agba n'iro. Ọ na-agbagodi n'iro, ọ na-agbazi n'iro kịta. The most important thing na love nwunye m. And mụ na nwunye m agachago ụlọ ọgwụ niile, elego mụ na nwunye m ahụ. A sị na nwunye m dị oke ibu nwa mgbe oge nke ya ruru. At the appointed time, she's going to conceive. Oh, nwunye gị emebibe. Kekwa ihe mere na ọmụbeghị nwa rute ugbu a? Eh? Benjamin. Nsogbu ị nwere bụ na ị naghị ege m ntị. A kpatara gị nwaanyị ị ga-alụ. Ị gbachie nkịtị gaa lụta nwatakịrị a. Mama, biko. Ọrụ dị m n'ihu n'ọfịs. Ọ dị ka ya ga-akpa nkata mgbe ọzọ, biko. Oh. Nke a pụtara isi na ọ dị ihe ị na-eme. Nke a pụtara na ọnọdụ nwunye gị ọ dịghị ihe ọbụla pụtara gị na nwunye gị amụbeghị nwa ọ dịghị ihe ọbụla pụtara gị Benjamin. Mama, dịka nsi gwa gị na mbụ, nwunye m ga-atụ ime mgbe nke ya ruru. Biko. Benjamin, biko achọrọ m ka ị lọta obodo. Ọ dị ebe anyị ga-akpọ unu ga ka enye ya ọgwụ Igbo ga-eme ka ọ mụọ nwa. Lenu ọkwa ịma na nna gị na ha aka nka anyị ahụbeghị nwa nwa ọbụla. Biko nu. O nwa m, biko na echiche gbuola mụ na nna gị o, biko nu. O kpọrọ nwatakịrị alọta ụlọ, a ga-ama ihe a ga-eme banyere ọnọdụ ya. Mama, biko ka m si gwa gị ka anyị kpaa nkata mgbe ọzọ ka m rụọ ọrụ na ọ. Benja, ebubikwala ekwentị ahụ. Anyị ekwuchabe. Benja, Benja. Ben, please come in. Sit down. I'd rather stand, Linda. And I would like to go straight to the point. I came here specifically because you will not let me be with your calls. You've decided that you're going to be a thorn on my flesh. Is it that you don't understand the word marriage? Ben, you break my heart when you sound this way. I can still believe that after all we shared together, you still left me for another woman. What have I done wrong to you? Linda, nothing. Absolutely nothing. But you know what? Enuma is my first love. And I met her and she was still available, so I married her. Why are you getting that difficult to understand? You said you love me. Yes, but it wasn't enough for me to marry you. See, Linda, I like to go straight to the point about this. I went to the village. I met my first love. She was still available for me, so I married her. And why don't you settle down, find yourself a man who will love and marry you so that you can enjoy your own life? Is that difficult? Ben, my friends and my friends are laughing at me. Can't you understand? Because you made them understand that I was going to marry you. Did I ever promise I was going to marry you? Did I ever say a word like that? See, I agree that I really loved you, and I still do. But I love Enuma more. That's why I married her. Please try and understand it and let me be. If ever you loved me. You have to move on. I love you. I really do. I love you so much. I can't just let go. Ben, please. Understand with me. I love you so much. I love you with all my heart. Do you understand? Look at me. I love you so much. I love you so, so much. I can't help it. Please, don't do this. Please. Look at me. Please, Ben, don't do this to me. I love you so much. I love you. Ya maka na dịka gịnị? Wa! Anụ ba ya ya ekwe hụ. Mma nọ ha ome. Nwaanyị gị n'ọzọ. Hey! Nchịkwa na ihe nwa na-echu hụ m ụla. Chi na m agha ile. Ohun ụdọ aja nka na-echu baị. Ma ihe nwa gawa agawa. Dọkwa nchichakwa aja ma na-ekwu ntị ka ashị m na-eturu ime. Ohun ihe na-achị m ihe na. Mana ana m ekweghị nkwa. Uje ka adị mma bụ neta aka. Nka ya ejebe. Anyị ejije isi ụlọ ọgwụ nne dị iche iche. Eziokwu. Nene m shi na ndụ mma. Nenekwa ebe ya na m shi na be na m dị mma. Nenekwa shi na ọ dị mma. Eyi, ndị ka na-eji wụọ mụ bịawa aka nụ. Wụọ mụ bịawa aka nụ. Ị ma ihe mere? Ọbịa nwa m bịara. Ụlọ ọgwụ m ji bịa. Ihe agha. Ọgwụ gịnị? Ọgwụ ya ahụ maka ọnọdụ nwa. Ihe ka m ọgwụ m nwa m? Irichikwa ihe ya shikala m. Ije n'ikwe ihe mee ka m mara ihe nye gị ọgwụ ahụ. Ịnụ? Ọkwa ma ihe nwa ọ ya adị mma. Mgbụrụ nke ahụ iyi ewu. Mụnwa ya ewu wawa. Nke ndị nke ya fiche. Aka m na-eche ndị ya mere. Wepụ tụwara m ime n'ụwa m nwa. Ka shi na na nwefuru nwa ọmụ. Ndị ka na-eji nwa nwa abịa na. Ndị ya ejike n'ụwa nwa. Gị na nwoke anyị hụ. Nwoke na mụ na ya. Shi na atụwara m ime ọchọ bụ na ewefuru nwa ọmụ. Nwere ihe mere. My brother, I'm confused, honestly. You know, I could live with my wife's attitude. I could contend with her carefree attitude, carefree life. But her childlessness is one big trouble right now. Because my parents, oh, they've not let me be. With calls and text message, keep asking me the same question over and over again. Is she pregnant? Has she had a miscarriage? That they just want to hear that there was a baby. I'm confused. Yeah, I know. But you won't blame them now. Eh? Would you blame them, Ben? The fact is that the prayer of every parent is to see their grandchild at least before dying. I agree with you. Okay. Have you consulted with a medical professional? You should be rest assured with that now. Not just one, not two, more than three I have been to. And you know the funny thing? They all came up with the same results. That both of us are medically fit. Why worry then? Just be patient. That's all you need to take. Well, that I have to. But you know Linda, she has not let my life be. Linda? Yes. Since I married Enoma for over 1 year now, and she found out, she's been disturbing me with her calls and text messages. As if that is not enough. You know she had the effrontery of coming to my house the other day without even pre-informing me. What? And trust Enoma. Enoma embarrassed the living daylight out of her. Wait till Ben. Yes. Did you promise her of marriage? Not for once. But truly yours. I would have proposed to her if I had not gone to the village. But when I went to the village, I met Enoma, and she was still available for me to marry. Stories changed. I married Enoma. Since then till now, Linda has not rested one bit. Okay, wait. Have you tried talking to her, as in letting her know that you are now a married man? Well, not until recently. But before now, I was avoiding her text messages and her calls. Until I summoned up courage, went and visited her. I said, let's talk. But still, that didn't change anything. Linda is still head on bent on marrying me, whether I marry 10 women or not. Now, wow, Ben, this is a trouble. This is really a trouble. So, what do you intend doing now? I wish I had an answer to that question, my brother. Tell you the truth, that's one question that I'm sure that if we're answered, Moritala might come back to life. But my brother, I will not be ashamed to say it. I am confused right now. I don't know what to do. Ben, who's so good? I'm serious. Wow. Okay, move. Papa? Ajikere mana. Eh? Ojo kwa bo. Eh? Papi si? Papi, ikwuru no. E ma na ị na-anata hụ ọlụgbo. Mgbe ị na-eji nata agha na ụgwọ. Nchine m mgba ụzọ ngwa ji ndị gị tufu ibi chifu ka ị na-echifu. Ah, eche m ị ga-anọrọ ngwụcha ọnwa ka akpọdo ọdọ ọfụma. Ọdọ m ka ego. Ọ ihe ikwu mere ma ọ ga-achọ ka m kụ nnọọ dịla ọwa n'ụlọ ụdụla ahụ. Ọ bịa mbere ihe nwa na-achọ ka m achọgbu m achọgbu. Ihe na-ekirichi n'ihe nwa ụtụ a na-edi m isi eji m eto neke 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 ogegbe nwa neke na-ekirite onwe m neke neke amaga m mma nwoke mana nwoke ihe a na-akwadobe emume ji ọhụụ anyị na-eme ahụ kwụrụ ahụ. Achọrọ m ka okwu m nọ ọ gwụchaa ya aga m anọ. Chọrọ ịhapụ papa ọlawa? Nke agha ahụta. Ana m si ya gwurie mma na ahụta aya na onye mata ihe ọ na onye mma bụ na ọgọchi ọgọ ya chere o jike eme ihe na-ede mma ma ọ gwuwe mma achere mana dịghị nwa ọ bụ ka ezigbo mmadụ. Biko, i were nke ịgbara moto ịlara ekelere m ndị ụlọ ma mama a bịakwa ha baya ha ka na aka ahụ ga-evie m ihe ngwa nna mbọ ntọ ịnọ ezigbo m iji na be anyị mana ịpara m ihe nwa niile mba na ndị be anyị gbanye ndị be anyị gbanye yo gbanye yo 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 ọgọ ekweghị mgbe mba anyị ebiri ọma ohu a na-ekwu n'ọnụ ma a na-ekwu mmadụ gwa m ekene m ụnụ nna m kapende mbịa m n'ihe mere kapende ọ mụ ya bụ ihe nkwachere ihe na-agba ngwa nne nwe ụgwọ ụlọ ego ji asụgbu m ohe egwusi gbara ụka a na-esi ehu ka akpụ a na-esi ehu ka akpụ mkpụrụ nsogbu ego gbuo ngwu ma ya ogbu ego m nnalụkwu ewu ọbẹ nna m aka ma ha na-eluru mgbe ọgọ ọgọ kacha ọgọ anyị bikokwe na ọ na-akarị ha akarị ọ na-aka jekwe m ntị dibịa nwoke nwụrụ mma ihe ọgwụ na ụmụ nwoke nọ n'ụwa mgbadeke ya ọgọ ngwana mbịa m chifu ọkpa ije egokwara abịa ọzọ no ala ọbụla elu bụ ike eji abịa anyị ka ma tụgharị ikpe ọkwa ji obi ahụ ebe ihe na-ebu eme ebi ebi I've never seen this kind of girl before. Her body they hot like every time. You things that she wear, she go show you herself. She know the fear, she dey fight like Mike Tyson. If you enter her trouble, you go fall in love with trouble. Cause she go give you double. Moto park biko mbe mama moto ana ba kapena ekele Enuma Enuma ndio ebe kineje ekunekwa mshia amakamata yari bono Enuma wa moku ada Madam, I know they go again. Which kind of thing be this one now? Eh? I don't carry you for this time now for like 1 hour now. You don't know where they go. Madam, in fact, calm down. You should calm down. Madam, for like 1 hour now, we don't run this town. You say you won't go Aboju. We reach Aboju. Now you say na Akoka. Yeah, no be Akoka. You say you won't go Igbo. Madam, give money for that one. I don't carry you. I don't tire. Give me. Shadow. Onye ara bụ ịbụ. Anụ ọsha bụ ịbụ. Akwụbego chi ihe na-efe nwa. Vunakwa amụ be m. Vunakwa amụ be m. Na me dey speak Igbo for. Eh, nsukwu Igbo ndị ike. It is I no dey hear Igbo. You come here no fear. Ọ bụ ịbụ. See this ashawo. Ewuwe m o. Ani ka matiyari Igbo ọnụ. Ọmụbi na-ekwu ashawo. Ee, mụbi na-ekwu ashawo. Tapụta. Ọmụbi na-ekwu ashawo. See, madam. Eh, onye keke. Madam, leave me. I go hit you this panel. Hey, I go hit you this panel. I go hit you this panel. What is happening here? Nna m ịkwa m ihe. Abanyere m keke onye nwa ya vunake m ụlọ m ọ nabụrụ okwu rute nke nwa kwụsị m. O nwere ihe na-eme n'isi. See this harlot o. For like 1 hour now, bros, eh? We don dey run this town. I carry am go Abuja, say you reach Abuja, say you wan go Akuka. Madam, give my money. If I don tire, I no dey go again. All right, all right. Can you locate where your house is? Ụlọ m ọ taha aka, ụlọ nkụ. O tofuru gbafụ, enu ya na-eji nji. Please, use English. I don't understand your language. Oh, English. Okay. My housing is not too far in. You get in there, e big. The heading is Loof Black. All right, all right. Can you call somebody on phone that can help us locate your place? Phone. Phone is in the house. You see what I tell you? You see am? This ashawo no know where in dey go. After I don go see your sugar daddy finish come out. Now I don lose destination. You madam, give my money. Oga Samelia. You see am? Oga Samelia, we na ha no. See. Bros, I dey look you. Bros, na here I dey look. I dey look you. Maka ịmakwara onye mbọ ịmakwara ka ndọrọ eme ihe ma nkụkwa ahụ na-ewu.